isite n'ọsọ agụ dala ọdụm n'ọnụ. Ekele m n'ozi ugo nke nwanne ụnyaahụ, anyị kwuru ya na President Bola Ahmed Tinubu eturula ugo na udo chapụrụ achapụ na nhọpụta APC mere onwe ya maka inweta onye ga-azọrọ ya ọkwa onye isi ala n'afọ ọzọ. Anyị kwukwara na ndị NDC ekwekọrịtala ka Peter Obi zọrọ NDC ọkwa onye isi ala n'ọnwa mbụ nke afọ 2027. Abịa na PDP, anyị kwuru na nhọpụta nke ha ejeteela aka. Tupu anyị kọọ n'ubi onye anyị bịara, ngalaba PDP Nyesom Wike kwụ n'azụ ewepụtala Sunday Anor ka ọ zọọ ọkwa onye isi ala n'aha PDP. Ngalaba nke PDP Kabiru Tanimu Turaki bụ onye isi ochie agbaka mbọ ka Goodluck Ebele Jonathan chịbụrụ ala anyị zọọ ọkwa onye isi ala site na ngalaba PDP ha. Mụ na ndị dịka m hụrụ nke a ka nrọ ịba Jonathan na amamihe niile ịhapụ ebe a na-echi ọzọ jebe ebe a na-arụ agwụ. PDP esemokwu na nkewa gbara mkpe na abụọ ma ọ bụgodoro na ọ chọrọ ịzọ ọkwa onye isi ala ọzọ. ADC nhọpụta nke ya bụrụ ụbọchị Mọnde bụrụ ụbọchị 25 ọnwa ise afọ 2026. Ka ọ na-aga n'iru, Atiku Abubakar na-enwe mmeri site ka ya bụ nhọpụta si gaa na steeti ala anyị dị iche iche. Mohammed Hayat Abdul sozo ya bụ ọkwa si na ya aghọtaghị mmeri Atiku Abubakar, na ya agaghị ejedu ebe a ga-anọ kpọọ ka ya bụ nhọpụta si gaa. Rotimi Amaechi bụ onye ọzọ zụrụ ya bụ ọkwa so na ya ajụ mmeri Atiku Abubakar maka na ọ bụrụ site n'ụzọ bilibili wuruwuru na ojoro, maka na ọnụọgụ ndị so mee nhọpụta ekwenyere na-ekwu na Atiku Abubakar na-enwe mmeri bụ naanị otu ụzọ n'ime ndị ADC ekere ụzọ ise, maka na ha yara ụzọ anọ ndị nke ọzọ iso mee nhọpụta. N'ọzọ dịka ibie bụ na ọnụọgụ ndị ahụ ekwenyere ekwu na Atiku Abubakar na-enwe mmeri bụ ndị agụrụ gbakọọ tupu oge ewepụtara maka ya bụ nhọpụta agwụ. Ndị nchịkwa ADC mesịrị gwa ndị nwere oke na ọlụ ime ka amata ka nhọpụta si aga ha kwụsịgodo n'ebe ha jedobere. Atiku Abubakar, ụdị ihe o mere na PDP kpatara esemokwu na nkewa ka o buru bata ADC, isi ọnwụ na ya ga-azọ ọkwa onye isi ala n'otu ndọrọ ndọrọ ọchịchị onye isi ochie bụ onye mpaghara Northern Region ka ya onwe ya. Ọkwa ngalaba ADC Dumebi Kachukwu bụ onye isi ochie ewepụtala ya nwa bụ Dumebi Kachukwu ka ọ zọọrọ ya ọkwa onye isi ala Naịjirịa ọzọ. Ka ADC ka nwere ikpe
n'ụlọ ikpe dị iche iche nke pụrụ iweta ọgbata uhie. Lekwa Atiku Abubakar n'ọsọ agụ site n'otu PDP ka ọ dalara ọdụm n'ọnụ n'otu ADC. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma, iji m ụgwọ ime ka mata ka ozi uga si amasị ma ka o si amasị gị n'ohere like maọbụ comment. Biko zigara ndị ọzọ ozi uga.